biakwa
Chinyelugo eneberi nke wono sobirinu ngogwa yeze no sobiri Chinyelugo nwanne m na Chukwu enyego yugo yine n'ụwa onye na-alọzi anya na alonwe ya anya n'ụwa onye na-agbozi ya si ona na-agbozi onwe ya si ke nwalozi ya Chukwu agozie n'anya n'ụmụ n'owe ya eze n'anya sobiri ụmụ n'owe ya eze si ona anyị sozi we biri ezi nwa mama m kolie nke mụ no sobilinu ya wazu ike mmadụ nọ zubi tesi ozubi okoria no sobiri masị onwelu eje nwa mama nwa spanda n'ọnọdụ koria dola dalụzia ezi nwa mama m nwanne m nọ dio investment no sobili nwa mama m Okwuchukwu na Nnewi ya Dio Investment Limited Echio no buka nwa mama m Echio no bulifu kimwaleze ezio yiwu n'echio buka nwanne m onye mazi ifo ya mununu onye mazi ife chi ya mụ nwa mama onye ma ife ya emezi echi onye ma no ya eme nwanne m n'ezie Chukwu na-edu m onye ọgbara onye ma no ya emezi ya onye ma no ya eme nwanne m n'ezie mụ nwa mama Ochimilide ye kene mu no chimilide yo nunu sobelenu Arize ke mu no sobelenu Are baba onyoma no sozi webelinu Mwigiri ezensizi no so webeli manemu Are wanse mwa mama sizi no so webelinu Onyo somari giri dalununu ezi nwanne m no sobiri ezi nwanne m no deze musanu ari nwa baba onye mazi fechi ya mununu onye mechi nwa mama nunu onye mazi fechi ya mununu onye mechi nwanne m onye mazi ifechi ya mụ nwa mama onye mazi ifechi ya mụ nwanne m oyalima onye mechi nwanne m onye mazi ifechi ya mụ nwa mama